Ndị be anyị, ekene m ụnụ. Nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ngwa anyị ji eko agaghị aka anyị. Ụzọ anyị ga-abụ ụzọ mmiri, ọ gaghị abụ ụzọ nke. Ụmụnne m, chetakwa, aka m bụ nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanị ya na-esonyere m n'iru akwụkwọ abụ Mụta Asụsụ Igbo, n'ihi na ọ bụ mmadụ ka eji aka. Anyị ka nọkwa na nyocha akwụkwọ abụ Isi Akwụ Dara N'ala. Cheta na ebe anyị kwụsịrị bụ oge ndị amị chụpụrụ Ada n'ebe o bi na Nanka. O wee kwakọrọ ngwongwo ya wee natazie na be di ya bụ Chike, wee gwa Chike na ya anachighatala ka ha abụọ biri. Chike wee mesịa na-enyo ihe nke a enyo, na-eche ihe mere Ada ji wee hapụ Nanka, wee kwara ngwongwo ya wee batawa n'ụlọ ya. O kpebiri n'obi ya na ya ga-achọpụtararịrị ihe mere Ada ji wee hapụ Nanka wee batawa, maka na ndị Igbo na-ekwu na ihe anaghị eme na nkịtị, na ihe mere ede o ji wee bee nwee. Oge ndị amị nabaziri, Chike chọpụtara na obi adịghị Ada mma, ụdị anya ọ na-ene onye ọbụla nọ ya n'akụkụ. Chike kpebikwara na ya agaghị ajụ Ada ihe mere o ji wee hapụ Nanka wee bataba. Chike wee lahụ ụla. Chike ekweghị ka chi fo. O wee bilie njem wee jebe na Nanka ebe ahụ Ada bi, ịga chọpụta ihe mere Ada ji wee batawa. Ka o ruziri na Nanka, ọ chọpụtara na ndị amị akwajuola, akwachiela n'ụlọ ebe ahụ Ada si pụta, ebe ahụ Ada bi. Chike wee fee n'isi wee sị ka ya sịkwanụ na o nwenarịrị ihe mere Ada ji wee bukọrọ ngwongwo ya wee natawa na be ya. Chike mesịrị gaa jụọ ndị nwe ụlọ, ha kọrọ ya nke ọma. Chike echeghị ka chi fokpo ya ebe ahụ, maka na ọ bụrụ na chi fokpodo ya, na ya na ndị na-anwụkọ ndị mmadụ, ndị ga-eje ọgụ ga-agbarị. Chike wee gbara ngọngọ ọsọ wee nachighata na be ya, mana ọ gwaghị Ada ihe ọbụla. O wee sị na ya ga-echere ka ọ gaa ihe dịka izu ụka 2 tupu ya wee jụọ Ada ihe mere o ji wee lọta. Ụmụnne m, unu ahụlanụ ka ụbọchị si debe ihu. Sonyere m n'ime akwụkwọ a ka anyị chọpụtakene ihe mere n'ime akwụkwọ a bụ Isi Akwụ Dara N'ala. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Ka ya bụ ọhịa dị ka ọ bụ na enwe amaghị. Ụbọchị nta ka anyị chụọnụ na owere nchi. Ndewonu, ka o mesịa.